Maggie? Imo. Agaje na Enugu State na otere. Wego ka mana ma hudura nga yiri were go mana. Bọọlụ uwe atọ ga-atọ. Agaje ma Enugu Achi. Ebe na Achi. Achi agaje m ama mkpu na atọ. Hey, ụmụaka. Ama mkpu na atọ. Ụmụaka ama mkpu na atọ nga ka m gaje. Enwere enyi m nwoke luzuru mmanya. Asị mmanya nọkọta wagharịpụ. Nwaanyị Chineke gosiri otu were etige n'elu ego. Ha ga-ahapụ ya ndụ nwaanyị eri uru riruo ya isi. Nwaanyị go na 70 something nwaanyị agbabiri. Piam. Chirikwu isi ofideli ogwu. What an accident. Ọ gwara enyi m nwoke ọwụ. Ọ nwụrụ na accident. Asọ ọrịa gara aga ma nwa. Ya bụ ihe mmakọ. Ihe kwuru bụ ihe m chọkwara ikwu. Ọ what an accident. Ya wụ. Ọ nwere enyi m nwoke ọwụ. Enyi m nwoke. Ọ nwere enyi m nwoke ọwụ. Mmị ya nwụrụ. Fideli ogwu kwa. Onye ole? Onye amakpu na atọ. N'Achi, original local government, Enugu State gong. Emighty when you nwoke a, ọ ya bụ onye bịara agwa m maka mami ya nwụrụ. Chekwa. Emighty Energy. Ime onye o? Emighty Energy Nigeria Limited. Ọmụna numo. When you go work. Kpọrọ gị na phone. Mmiri ya nwere rapport. Maka Chineke kere mụ na gị na ma eji nkụnọte mwepogo nkụnọte ya kụgbu ogo rapọ arakpọ ogo n'ala ili. Ọwara na-agbago. Ọmasị go to where I go to. Owe bọọla m tegoro kwụga ete ga. Ụba bụ isi kpam ị nọ na akpọla m aha bụrụ ọkpụrụkpọ gị isiarịa Emighty wee enyi gị nwoke ọkpọrọ gị bịa ngo ọgbaga afa. Ụwara na-agba bọọlụ akụrụkpụrụ m gị nweta onwe gị ngwa iwe ọga nga ozu nwụrụ. Onye ole tochiri kpọm mkpọgo onye ọ ga-akpọ m Emighty ọwa ṅụrụ ka anyị ọ ga-eji agwa Emighty mụrụ ya na ote 5 and 6 ndị na ose ọhịa iwu bread and butter ọhịa mụ na Emighty wụ gị na Emighty ihe unu ga-awa ọkụ mmụọ na purgatory maka ikwurusi isi mbega gara ngwa taa ahụgọ gara ngwa taa na wekipa na ịgacha n'abalị n'ugwu 16th of December 2020 a ga-eta akwanụ wekipa ya echi 17th ka a ga-eme dị meni lili ozu ka anyị ga-ama who is who n'Enugu Agwachi ma ndị nta ndị Igbo nwere ụdị nwa na-agada ahụ fọ ngwa 18th ya wụzi mgbọsị 18th gọgọgọgọ wụ Friday echi ahụ ka kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi friends and friends's ma ndị well wisher ma ndị bad wisher kwa ha ga-abịakwa abịa mana ihe a ga-abịa bụ ilele n'anya because ịbịa ngo ghara asị polisi anwụli ego isiri ọnwụ kagbuo ọnụ ka nkapịa ịgaje Enugu Agwachi onye kpọrọ gị na phone Emighty Emighty ga-esi agba gị na phone iwu onye eso m ya nwe onye awụmarapọ dị mmanụ mgbe ahụbedịbịa n'ala mbụ Emighty nwere rapport ugbu a gị shere gị si wụ rapport Emighty kpọrọ m na phone Emighty Energy kpọrọ m na phone sị m ma gị o biko na m jishi ike berial mmanya anwụ na ahụdụ m nga ahụ berial agịda enwe isi Jesus Christ of Nazareth onye ga-agbanwere anyị mmiri ya wụọ mmanya onye ọ ga-awụ mmanya eji eli ozu gwụ gị isiarịa wụọ mmanya onye ọbụla aṅụmago ọ sị gị ga-abịa agịda eli nne ya nwoke tụpụrụ ọnụ sị m na ọmụnwa wee jesi agwụ na m ga-abịa berial ọ ga-ada aja na mmanya awụsa a ga-akwaga ya 7 days ka ejiri a ga-akwa nwaanyị more than 7 days sef a sị a ga-akwaga ya na ụrụkwa ihe a na-ere mmanụ nwa akwa ya otu nkwa kwakwa ya n'uruputu a ga-akwaga nnọọ nne ya kwaga ya make sure na ọ bagara n'ala eze bifo a na-akwụsị a sị akwa m ya eluigwe ga-ebu ụzọ gbaa ma sị Fidelia at paradise ya sị eluigwe de yes onye ọbụla alachi agazi eziri ike ma ọ na eluigwe debede yes sị akwachabede ya ọ sị a ga-akwaga ya na ọkwaga ya na from 16th of December 2020 kwaga ya na agaba na a ga-akwaga ya na kwafe ya 2020 ọsị 1 week ka ọsị 2 week site from 16 to ruo 2021 ọwa how many days a ga-akwaga ya make sure na eluigwe edele yes Fidelia at paradise ya ga-aba nwaanyị iwe ezigbo mmanụ nwaanyị tara ahụhụ zụgide na ụmụ ya zụọ ụmụ na empty handedly zụcha ụmụ akwụrụ Emighty ọhịa mụrụ m na baptizim ọsụmọsụ Emighty mụọ na baptizim ọhịa m nọ ọkụ na-eme nwoke ha ka gị ka Emighty mụrụ na baptizim ụmụachi ga-amụkwụ gị na baptizim ọ gbasara gị Emighty okpurish ọ gbasara gị ọ ga-ejile nnọọ Achi bụ usu ga mụọ ya na baptizim ọwa ọhụdụ ụzọ biko mee ihe ma isi gaje Enugu State direct ebe m gaje ebujegara m Emighty ka ọ mara na sị na enwe m rapọ n'ime obi maka ọnwụ mmanya mbigo ya nkọ ha ga ike igere m ekupụrụ m rie ọrụ abacha ka ha gwụrụ ihe ọbụla enyere m na Enugu Achi nche ga ya n'ọnụ a ga-agwụrụ gị agbụgbụ na achịcha ilechikwara Emighty Energy
nwoke gbara ọkụrịkpọ ịga nga ahụ ugbu a alanyela ọpụ gaasị na-akụ gaasị a ga-eji esi nri Emighty ka ibugagara nkụ ịhụla n'otu ndụ gị inwedo rapọ na ndụ gị ịhụla si inwedo rapọ asị nwere rapọ asị ma awa ị ga-ama na nwa onye ji nkụ eshiri ugbu a bịa fọkwa Emighty ya fụkwa Emighty energy agaghị anabata nkụ onye na-anabata gị mmanya eme ka eburu nkụ aruo nga ha ori ebigbuo ga agbatịa soro Fidelia m gawa ọkwụkwụ nwụọ machi ko nna m ga-akpụlalo ko nna aṅụkwana sị m gara ugbu a ha anabata m na ndokwa m gara sa na ama m bugere ha nkụ bụ anabata m na ndokwa ama m so na m garụ bụ ewere mbibi bigbuo m enyi wee mene m praktis m garụ ha n'ugbo ebe ama ha nkọba akwa ihe m ga-ebe ngụ atọ ụtọ ebekwala ihe ibere na nka amakwala nwe ebe staịl ahụ dị ha ebetere m ya agaga nnọgọdọ akwa m ọ ga-abụ fide nwere soprano Fidelia onye gburugo ka nwere treble ọnwa amadụkwa egbo obezikwe hapụ Fidelia hapụ tụnụ ya ritukwana Emighty diwe ya ọkwa taa 16th of December ka a ga-emewe kipa nne gị na 17th edie 18th friends and friends abịawata onye ọbụla gara ekwe yo ọ ga-adị egwu anyị na-ebe ote ya na-ezo ka mmiri mbe akwa ga-ahụ $1 m hichacha anya mmiri mmike gwa m ihe mgbụla ahụ m ya n'olu n'ike ebogi ka akwụkwọ nsọ si nkwụsị nke 10 abụ Simon Peter ebutiri Jese ibu onye nye gị ekele Jese na-enye gị ekele awụta m Simon Peter gị mara onye bụrụ oge gafere onye ọbịaba ihe atọ isi dị ebo m nkụ a na-ebo gị nsogbu ụwa na maka ga ebodo m nkụ nọ ị ga-ebo m nsogbu ụwa tie aka ị ga-ebo nsogbu ụwa ahụ nsogbu ụwa ọ ma ebo gị onwe m